ọfọna ogu ọ bụ aka na-ejide ụwa ọ bụrụ na ị nwere ogu ọfọ ga-ezu ike n'aka gị. For now, wakai. Ọfọdịna kanamu, ọgụ dị n'obi m, asị na mere ya. Maika kadimocha diro gbakwara okwu ma ụmụ mara eziokwu ọla gbana maka ọfọ n'ọgụ ọgụ na-edu ụzọ eziokwu siri ike ọ naghị ada ọfọ n'ọgụ mgbe mmadụ jụrụ nkụkpọrọ nna m na chi m ọfọ n'ọgụ okwu abụ ikwu n'ezi ọfọ anaghị akwụsị ọ na-agbawa elu igwe na-agafe mmụọ ọ bụ oge ka bụba ọkpọ ọ bụ ọgụ nke ezi omume ọ bụrụ na obi gị dị ọcha ọfọ ga-asọpụrụ gị ndị gụọ m aka mana chi m gụkwara ha obi ndị kọrọ m n'azụ ma mmiri si n'elu ọha n'isi ekwuola ọfọ n'ọgụ adịghị akwụsị elu ụzọ mmadụ ziri ezi ọfọ na ogu ọ bụ nke ndị were nkọta ọfọ na ogu ọ bụ eziokwu na-ịdị ọcha ọfọ na ogu ọ gaghị ekwe ka m daa ọfọ na ogu ọfọ n'ọgụ ọfọ n'ọgụ mgbe ụwa kpọrọ masị chi m chepụtara m mgbe mmadụ gwagwara ajọ okwu ọ kpọsiri nwoke adị ọcha ọtụtụ nwere ma ole nwere okwu ọfọ anaghị agbaka n'ụtụtụ ọ na-abịa n'oge ya ọfọ n'ọgụ ọ na-eduba onye dị mma ọgụ siri ike ọ na-aza anyị onye bụ ebe akọ ọfọ n'ọgụ kpọrọ ha nna m na chi m ọfọ n'ọgụ ọfọ bụ ihe dị nsọ ọbụbụ ihe na-eche mmadụ n'ihu Chineke baa n'ọsọ ga ekpere ma bụrụ n'uwe ọgwụ biga ya daa